Igbo mụrụ nze m ọzọ ekene m unu, asị m nke onye chinya zelu. Aha m bụ Onowu Ọkụ Ome. Eso m na ndị na-apụta asọmpi nwanne anyị bụ ụkọchukwu Peter Mojokwu wepụtara wee na-akwado omenala anyị bụ Igbo, wee sị na omenala anyị bụ Igbo ya adị nnu mana anụnụ karịrị n'ọfịa, mana Ugochukwu nechara anya were okpueze kpa ige ya n'isi. Ụtọ afọ ka ọ dị n'ebe mmadụ nọ na ndị nọ n'ụwa karịrị akarị, mana isi ga-abụ eze oge ruo okpu ekpuru okpueze kpa ige ya n'isi. A na-azọ eze azọ, mba adaghazị eze azọ na onye na-azọ eze na-eme eze. Olokoselu ekwekwa ma gbaa Igbo mụrụ nze m ọzọ sịkwa n'isi kara aka na-ebu ogidi na nke na-eburu ogidi bụ ogidi ogida nje ya olu udere kara aka na-amapụ ụzọ afọ. Igbo bụ Igbo na onye rile ọjị na-akpị ya nkụ, nwanne m na-arịla ọjị daa nwanne m maka na ọ bụ atụọla amala ọmala oyi, nwanne m na-atụọla ofe ka ofenye isi n'ọfịa. Igbo mụrụ m anyị na onye na-azọrọ enyi, Igbo mụrụ m golibe eyi na omenala anyị bụ Igbo ga-adịrịla anyị na asụsụ Igbo ga-adịrịla anyị ma ọsọrọfa maka ekwụsị mbalata wụsalụ ndị nwe obi nwanne m na ọ bụ ọra nwe mmadụ na mmadụ nwere ọra ma ncha oyi odogwu anya ma anyị na onye na-azọ gharịrị egbuo ma anyị na-enye na-azọ ọkwa nwa agụ ka uli na-ebele enu akpakọrọ udere bụ alụlụ ekwe ma na akpakọrọ udere jiri ebulu alụlụ ịmakwa na itinye aka nwanne ma ọ bụ ụzọ kụtụkọ odogodogo onye ọ ga-adịrị ma jisi ike n'ọlụ ọkwa ịma na oke dibịa tụ aja dịka ọ tụrụ anyị ndị mmụọ n'aka dibịa ji oji na ọ na-afụ mmụọ anya oke osisi dara ụmụ ụnụ na-eji ofe odogo onye ọdịgolo ma jisi ike n'ọlụ. Anyị na-ayọ Chukwu Olisa kele ụwa Olisa bụlụwa ka onye anyị ogologo ndụ na-arụ isi ike n'ife akụ n'ife nwe ka obodo wefu n'anya alị ka Igbo mụrụ nze m ọzọ kwa n'ife kwuru ka a na-eme ka na makọdo aja mbele.